Ngagharị nke obe n'isi Enugu steeti Nkwusi nke mbụ. Enugu steeti akwụpụ gọvanọ ha n'ọkụ. Anyị esekporo unu ụmụ Enugu steeti na-enye unu ekele maka na unu jiri 5 minutes gawa gọvanọ azụ. Gọvanọ gburugburu tiri mkpu n'oke olu wee jụọ sị, ndị Enugu North, kedu ihe m mere unu? Olee nnọọ ihe m jiri megide unu? Zaanụ m. Ejiri m nkwụ ọcha na nrashi tọrọ atọ wee zụọ unu n'Enugu, ma n'oge ugbu a unu akụdala m ala wee were vootu gawasịa m azụ. Ka anyị sekpuru ala. We must learn a lesson. Ka gọvanọ nyochara Enugu steeti mkparị ọgụ afọ 8 wee taa mkpụrụ isi asị ya tana na gọọmenti haus Enugu. God have mercy upon us. N'oke olu wee yọọ sị, ụmụ Enugu North, ziganụ m Abuja ka anyị nwee ike ga wetara unu ihe nchefuru echefu na gọọmenti haus. Jesu! Mana ụmụ obidient nọ n'Enugu tiri mkpu n'oke olu wee zaa ya sị, mba, anyị agaghị eziga gị Abuja, kama anyị ga-eji ikikere anyị nwere na vootu wee ziga gị Orioba, ebe ị ga-esoro ụmụ nwaanyị ibe gị, ụmụ nwoke ibe gị wee zụba ahịa ewu. Biko dị nwenu m, nyere Enugu steeti aka, nye ya ezigbo onye ndo, maka na ndị Enugu steeti ataga aja n'aka ndị na-achị ya. Jesu m, ahụrụ m gị n'anya karịcha ihe niile. Eji m obi m na-arịọ gị na mmehie niile Enugu steeti mere gị. Ekwena ka ndị ori chaa ya ọzọ n'Enugu. Hapụ ndị ori niile ọchịchị dị n'aka n'Enugu. Ya jiri Enugu steeti mee ihe masịrị gị. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.